Ndewo, welcome back. In today's class, we'll be talking about the parts of the body in Igbo language. The parts of the body in Igbo language. Head, isi, isi. Hair, ntutu isi, ntutu isi. Ear, ntị, ntị. Eyes, anya, anya. Eyebrow, nkuanya, nkuanya. Nose, imi, imi. Mouth, ọnụ, ọnụ. Teeth, eze, eze. Tongue, ire, ire. Hand, aka, aka. Finger, mkpịsị aka, mkpịsị aka. Armpit, mkpa abụ, mkpa abụ. Chest, obi, obi. Back, azụ, azụ. Stomach, afọ, afọ. Breast, ara, ara. Leg, ụkwụ, ụkwụ. Toes, mkpịsị ụkwụ, mkpịsị ụkwụ. Buttocks, ike, ike. Nail, ikpere, ikpere. Ankle, ankle. Nkwonkwo ụkwụ, nkwonkwo ụkwụ. Wrist, njibi aka, njibi aka. Wrist, njibi aka. Shoulder, ubu aka, shoulder, ubu aka. Cheek, ntị, cheek, ntị. If someone is fair, you can say ọcha, like I'm fair. Nwanyị ọcha, a fair lady. Nwanyị ọcha, if he's a dark person. Nwoke ojii or nwanyị ojii. Nwoke ojii is the dark man. Nwanyị ojii is a dark woman. Thank you for joining me today. Please do subscribe. Stay tuned for next video. Daalụ, ka ọ dị.